Ndị maara ihe sị na ejiri ilu kwuo okwu ofe ka agbara aka laa. Nwa ị mụtara ọ makwa asụ asụsụ Igbo? Ya bụ ụgba ọ dịkwa ka isi ya? Ee, ọ na-abụ asọkata eze anya ekpuru nkata n'ihu gwa ya okwu, maka na gba nkịtị mere na ọkụkọ anaghị anyụ mamịrị ruo taa. Danda sịkwanụ na ihe ya ji ebu ibu abụghị na ibu anaghị anyị ya arọ, kama na ọ bụ ka a ghara ịsị na ọ bụ n'ama ya ka ibu dọrọ. Amaka ama ihe na mba bụ onye nzuzu na mba ọzọ. N'ezie, ji bụ maka oriri, mana onye ma ihe na-eri ji ọ na-etinyekwa ụfọdụ n'ala maka echi. Maka na ebe a na-adụ nwata nwere nne ọdụ ka nke na-enweghị nne si amụta ihe. Jiri ire gị gụọ eze gị ọnụ. Onye si na nwa ya agaghị asụ Igbo, ọ makwa na echi dị ime? Onye jee n'obodo